Ndị ọgọ ma na-ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anyanwụ, kedu kwanụ ka mbazi si egwuji afọ mbụ ọmalịcha ada Igbo. Isiokwu anyị tata, ihe anyị chọrọ isi n'ụbọchị nke tata bụ Abacha na Akidi. Dịka m gwara gị na ihe onyonyo m mebere, akọwara gị sị gị na ọtụtụ ndị nwere ụzọ dị iche iche ha si esi abacha nke ha. Ihe a mere ọtụtụ ndị si nwee ka ha si agwọ nke ha n'ụzọ dị iche iche. Ihe dịka mpaghara nke m na Oji River, ha anaghị etinye akịdị, ha anaghị etinyekwa ihe ọbụla, naanị ha chọrọ, naanị ha ga-etinye bụ ogiri, mmiri ncha, ọgwụ. Ha gwọọ ya ka ha si agwọ ya. Nke anyị na-esi ụbọchị nke tata bụ mpaghara ndị ọgwụ bụ ihe na-esi ya. Ogo dị na nke ọgwụ anwa bụ ndị Ọhaja, Olori, Adaọgba nakwazi ọtụtụ obodo dịgasị n'ime ya. Nri ego nke anọ a bụ Abacha na Akidi ka mpaghara ọgwụ si esi nke ha. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.